This is Zion residential site. If you go here, the first one will commercial. The first one will commercial. This is residential. So, before you insult Evangelist Ebuko, be to show him a This is Zion residential site. Foundational joke can remember. This is Zion residential site. My foundational joke can remember. Follow. When got to call Uncle Selling and a programmer. One dollar, you see the here. If you live here, this is residential site. It is not a joke. Here. So Matthias said, why can't you swallow your pride? What at Ngokpala phase 4 or phase 5. In fact, in Ngokpala suppose they work phase 1. Because na site you need to develop it to ever say develop. If you live in a member, this is when we matter one mama. Swallow your pride to come here. If you live in here, swallow your pride and come here. The fastest developing site in the southeast. And I want your hot joke, or hot spray. Hot spray. Yeah? Hot spray. Oh, the kind of development in Emeba. The kind of development in Emeba. You have never seen it in the entire southeast. You have never seen it in the entire southeast. Brother, this nigga, if I go, I can't about up. If we be so tell me, what is difference with what you are seeing here and what you are seeing in Victory Estate, Uzana Estate? If I just go to the entire Peace Estate and do it, you will Ngokpala in Imo State. So I will only wonye. So nande na akoshe Evangelist Ebuko. You should have everything. This is development. This is a city. Hasegona Maka ministry. What do you mean by Maka ministry? So all these people who never boss here, they can't come to their house when they are living in community. What are you telling me? So in where this kind of house in a well protected estate, Mbata Ishalo Seba, secure Shafins here. It's in this Yobodo you bata. But we see Lagos Bata East. Neka agent on a Lagos, Ebeneque, come here, Biano Leba, Ebe Mashapa, name will plan mafia, my shopping mall, shopping mall, free station ado. And before you know it, many, okay, Balonimen go balan. Can go see the advert, Nyakefo advantage of if I name Meba. Obodo mepewe na Oshoshi Buddha talo the development. Man I not to go. E other go. The young way people see people and they ebe follow they go the kind of posh houses are now here. Yeah, street light I can near gate. Okay, continue go now bada. Yeah. E follow. That one number. E follow. You see what is happening here? You see what is happening here? This is Ngokpala life. So if you don't have any reason to love Evangelist Ebuko, well, because of Nka, Matthias, swallow your pride. Swallow your pride. Akubweze phase 3 or phase 4, loading. Swallow your pride. One now.
mmadụ nwe ụdị una in a protected estate like this na Ngokpala. You don't even need to be a member of Zion Ministry for you to have a property. You see? When you catch bricks, one day, you see what is happening here? There. Work continues now. You gotta go. So let us go to that other side. Enough. Another go, no? Another Europe. Oh, yeah, guys, here is another Europe, outside country. You see? Ne? Can I go the other side now? All kanko. So I'm going to go. Can I just sit on the other side? We bada nya ka ibada side the niggas. Careful. Matthias, swallow your pride. Matawa mama, swallow your pride. Swallow your pride. Akubeze phase 4, phase 5 loading. The most selling fast side there. Kita happen maka ebeni na hineje agwande mother. They took on next 10 years. Or if I am na onwebe wo I am onwebe wo naru ni yotago. Ka ghara ukwu na nna emebiri mmadụ business. Hakwa ife ngwula na one ebe ọsọ ya nyado. But I'm telling you that na enwelu all na development na aga. Onwere ebe na aka ado faster in developing, and all somebody not into real estate business. Yeah, man, Ngokpala we need for that development now, and the people are building. People have started developing. You see, for ya, I shall me by side there, maka also. I'm by Taisha Zeluzo. I bet na ụfọdụ ụdụkọ na property ha ka ha kwụsịrị sef na program a na-eme. N'eye ka anyị baa na another side. Nke a wee ebe anyị gbadara ka anyị na-agbagota. Ike ịkpagharị ebe a adụghị m sef, mana I will try as much as possible. Ịghọtago? I will try as much as possible. For example, ị na-anya na mgbada ebe niile. Ife niile ahụ building, but amụghị m ebe mma gbadarusi. But let me try another location. Ị na-anya ebe niile. Ị na-anya na ebe a niile. Efuru ya? Ife niile ahụ construction, mana o nwere ike mama gbadatazi na side ahụ. Because ike adụghịzi m. Efuru ya? Ị na-anya ebe niile kịta. Ife niile ahụ building. Efuru ya? Ife niile ahụ ị na-afụ building ndị mmadụ. Building juru ife ahụ ị na-afụ gasị. Efuru ya? Mana ha nche ka mma gbadawazi, mana mma try gaa na the first front ka m gaa na front side eni mma gbadawazi side ya biko ma ada ifuru ebe a gasa mma gbadawazi side ya ka ije side eni yotago na ihe so ka anyị baa side ya na side eni mgbadara ma abachanwu na street ihe niile, but I can ka anyị baa na nka ka anyị baa na street nka for ya if I want another street odogwu this is go. If I want another street, if yeah, this is another street. Come back if I yeah, my banana hand but I will try. Hey, mba, first in history, record breaker. Evangelist Ebuko be the record breaker. So, what me if you know? No. Hey, Chineke. Hi.
onye soro kere ife Chineke anyị na-eme Chineke na-awụ anya ọwara ụzọ n'ịkpa nke ahụ dị pure na nke ahụ dị typical example of ọwara ụzọ n'ịkpa Igbo Ebuka Obi anya aka ga-agbajie ịgba ya anya aka ga-agbajie. What else does it take to build a city? What else does it take to build a city? What else does it take to build a city? Enwere shopping mall, enwere free station, enwere ife niile ị needed, enwere hospital, enwere hotels, enwere residential areas. What does it take to build a city? Tell me. If I want also a hot street here niile, but achọrọ m ịgagharị na this street na-eye ataghịchaghị ile ebe a kịta obie okwu ebie ịnwe anwa akpa a n'aka ebe a ọrụ ya na-eye ọlụ na-aga n'ihu ebe niile họtọkọ ọlụ na-aga n'ihu n'Ogoja look at ese m na chọọchị iwu ahụ n'iyawo you can even own a property in Ngokpala without you can own a property in Ngokpala without being a Zion member. Why there? You want to go, brother? For you? I'm going to visit you. Okay. Okay. Mba onye kwu n'unu. Ọrụ ka ị na-alụ arụ enye gị ego. Negodo eyi mba ma agbadanwuzi ebe niile mba ma agbadanwazi donu mba ma agbadawazi ike agwụgo m biko. Na onye lụrụ 2-story building na-ada ebe ahụ onye lụrụ 2-story building na-ada ebe a negodu. So tell me na inwe property ebe a ị na-asị Zion njikwa sị Zion jigara esi this is another city na-eye oke n'ọrụ side a kịta awụ 2-story building 3-story building 2-story building all the well planned enwe side unana ịghọtago side ya niile ma ebe mgbagoburu mbụ duplex afụkwọta side unana ịghọtago side ya niile ewu nya 2-story building maybe more like apartment na ndị otu ịghọtago flat ịghọtago dụgasị side ya nya webe side ya na amụhụ onye rụrụ na ndị mmadụ na-alụkwa ife ifuru ya. So now this is Ezugo amaghịzi m ife ọkpọsa aka ịghọtara ịma na ụfọdụ n'ime ụlọ aghọtahụ ife a na-eme n'Imo steeti ya ụfọdụ asịghị na ọchọọchị gaa obie n'ọchọọchị gaa obie onye gwara esiti adugo ịghọtago esiti adugo ọnọdụ ka ịnọkọta bupụ oke ego ka ihe ebupụ na oke TB Joshua nya developere ịkọtụ ị na-achọ ịgba m na Synagogue Church of All Nations pụọ na ịkọtụ taa o mechie onye emechi at ndị be anyị neediri a city like people nwere ndị fedo ka ndị Abia steeti na ndị nọ na around ebe Anambra na ndị otu Port Harcourt airport dị nso ebe a Imo State airport dị nso ebe a na-achọ elu nke Abia State airport ịdala onwe gị nakputere onwe gị na be gị ebe a si ebe a na-ejeru na your village ịghọtago so onye nwe unu akịta for instance ọ bụrụ ọchọ osi village ebịa na ilu onwe ya ebe ọ nọ ojerukwa village ọ na obi hụ Nigeria ọ na obi Lagos ndị mmadụ eche na ọ nakwana ụlọ gatakwa osikwa ebe a jekwa biri onwe ya ebe a na-alụcha ụzọ ebe a nọ ire onwe ọchọ ịpụ ọchọkwa osi airport na wala onwe ịghọtago akụ Zion itume ịghọtago akụ Zion idume ndị polisi niile anyị na-enye zoro bitasị ya n'ụzọ mgbe anyị na-abịa anyị asị ọgụnụ ịghọtago so ife ahụ ka ọwụ so na this is so efuge ife ekwuru ka a na-eme so this is Zion City Ngokpala ịchọzikwa na ọ na-afere ya ọnụ the other city na mma akpagharịzi ebe niile do mana mara amalụ na
all in all na over 500 building ebe both completed and still under construction. Ineneche ego niile a na-eri ebe na asị go and create employment. Imahozikwo egosizi ego ndị a na-alụ outside this city, because na many people go gasịrị anama outside this city na-alụ nke ha development. Even kere ife oteki gọọmenti iji wee bịa lụwa ilo, kere ife otekiri gọọmenti ibulu kịta ofu university ma ọ bụrụ ofu institute ma ọ bụrụ ofu gọọmenti ife abudata na Ngokpala ọ ebe people nọ ka development na-aga. So kịta Ngokpala position ugo gọọmenti amalugo na ife ọ na ha budata na Ngokpala not accessible. Ụna enwelo ụfọdụ n'ime ụnụ na-criticize ife a na-eme nwelo sense na enwelo sense maka ọnụ nwere sense ihe emechi ọnụ. Go. So a lot of people are built to go their homes here. If you are a real estate developer, you should Matthias, you somebody saying into real estate. If you a grandfather, the father that fathered your father in that field, come here, instead of you to be learning from the best. You think no money in with capacity. Yes, it's the Meru development together. And you still think Evangelist could be an ordinary human being like you. Nah, yes, dalo. So when abia na inwe people who believe na okoro ga eji aka eji oba. Abia na that real estate business you na-eme. Nyanwa abago na a city, develop a city. You can no na-eme ifa. Should learn from the best. So I will be signing out. You got to go. Ka nje site inspection ka iwe shigata na program. Go. Or want to esi eri ego ebe a ka esi eri na many sites. For example, anyị nwekwa site nke anyị many people. Me gosigasị no a lot of ife people na alụgasị ebe a ka iwe mara na ọha obere ife. Go. Ka iwe mara na ọha obere ife. No onye apịkọrọ nke yo onye apịkpọcha na nke onye asef to ka ọ nọ ilo onwe na nke ọma ntụcha na masura maka o nwere m oche cotton onye atụ ka ọ nọ ilo onwe na nke. So if you mgbe arụchazie ruo m state gate ma ife niile ruo m ilo ebe niile asala ọkụ. This is Ezugo. Billions of naira going down in Ngokpala. Billions of naira going down in Ngokpala. This is Ezugo. More another level of employment shock create. They play egosigo nke ife niile ma market ma ebe niile obodo asarugo ọkụ. Obodo asarugo ọkụ. This is Ezugo. Ngwano signing out. Akuna nenechego ya bu video ya bu Zion City phase 2. Like I told you people in a previous video that never phase 1 work with phase 2. So depending ke go acho. Obu ni neneche video. Jeff connect, comment, share, on my notification ke mesian.